Before you forget, let's recap the 14 Igbo kitchen words you've learned so far. Ngaji, ngaji, efere, efere, iko, iko, ite, ite, ite mmiri ọkụ, ite mmiri ọkụ, nri, nri, usekwu, usekwu, ngaji eze, ngaji eze, mma, mma, nnu, nnu, ose, ose, nkata, nkata, nkata efere, nkata efere, mbiembie, mbiembie. That's all for this week's recap. Which Igbo word was the easiest for you? Let me know in the comment section below. Like, subscribe, and hit the notification bell to learn a new Igbo word daily.